Ọtakịrị. Ọṅụrị ṅa. Good evening, sir. Akwa enwere ụta ụmụ nwaanyị niile na-achị ka a na-achị ndị mbụ bidoro ya na-ala. Ọ na-eziokwu. Ọ dị m ọmara m. Ọ dị m ọmara m. Maka Chukwu ịmafọ. Oge ọ dị gị na mma na-eme. Ebe ya na-agwa gị. Iru eru. Hey! Otu